Abichidi kuziere m Igbo. Abichidi kuziere m Igbo. Abichidi kuziere m Igbo. Abichidi kuziere m Igbo. Na is a special word in Igbo language. 1 as njikọ, 2 as mbuzo, 3 as enyemaka ngwa, and finally to report that, to make a statement that. I am wearing a face mask because there is COVID-19 disturbing the whole world today. Atagwele mo wem na ho. Ngila la coronavirus ke lelu, ngila lelu sangila la. Uwe mebiele. Ademondo, anwubelem ekechie nimi, kechie mono, sima kuzili Igbo. Enwe mi nke. Mekuto he mekufudo. No jesa madu lele ge nwochicha la coronavirus. Mbana. Ụfọdụ mmadụ ga-afọ. Ndị ọbụla nọ ndụ agha koro anyị na-alụ ebie, unu ahafụkwala ikuzi asụsụ Igbo. Unu anụna? Ọwụ ndị Hausa la-akụzi kehi, ndị Yoruba la-akụzi kehi, ndị Efika la-akụzi kehi. Unu si ka unu fuo. Ndị Igbo na-ati ilu sị, oke anaghị eri ihe onye mụ anya. That no dey chop something wey belong to somebody wey no dey sleep. Ma ịrachaghị ọnụ gị, ụgụrụ arachara gị ọnụ gị. If you fail to lick your lips during Hamatan go make them fiam, and they will not like what you will get. When they can bola anondela meaning granya nana. Lumba. Nke ahụ nna anyị Maazị FC Ogbalu na ndị otu na-edozi omenala n'asụsụ Igbo hiwere anyị na 1961. A na-akpọ ya Igbo Izugbe. Nke ahụ zuru Igbo niile ọnụ. Ọya nke eji ede edemede, ekwu ekwumekwu, agụ agụmagụ, ọya ihe nchọrọ ịkụziri unu. Ozi anyị taa wụ kedu ihe a na-eji mkpụrụ okwu a na-akpọ na eme n'asụsụ Igbo. Ka ngosi unu ụdị ihe a na-eji eme. Otu nke a na-akpọ njikọ nke pụtara conjunction. Mkpụrụ okwu ndị bekee na-akpọ and. Ị nwere ike ịsị papa na mama, nwoke na nwanyị, ewu na atụrụ, anụ na azụ, mụ na gị, that is you and I, anyị na ha, that is we and they. Na is a conjunction. Nke a na-edepụta ya hoo ha, onwe ha na-ewepụ, onwe akara a na-etinye n'akụkụ, onwe rịkọm elu a na-etinye n'ihe, a na-asụpụ na nke ahụ otu. Nke ọzọ wụ iji gosi ha na-akpọ mbuzo, mbuzo. Aha ndị bekee na-akpọ preposition, nke na-akọwara anyị ebe ihe nọ. Ọ nọ n'ime ụlọ, ọ nọ n'elu oche, ọ nọ n'akụkụ gị, ọ nọ n'ime akpa. Preposition nke ahụ anyị na-asị n'rịkọm elu, that is ne apostrophe. Kedu ebe a na-eji ede, a na-edeche na ede na etirikom elu. Ihe kpatara nke awụ ọtụtụ mkpụrụ okwu Igbo na-enwe udume na mbido. Mkpụrụ udume isi na elu ọ ga-adịcha mma otu ahụ. Ndị na-ahazi edemede asụsụ Igbo si dee ya n'rịkọm elu, n'elu, n'ime. Ị ga-ede na ime, ị ga-ede n'rịkọm elu, ime, otu a. N'akụkụ ị ga-ede n'rịkọm elu, akụ n'akụkụ, dekọgidie mana tinye rịkọm elu. Mgbe ọbụla eji na-egosi mbuzo, a na-etinye rịkọm elu. Please note one exception when you don't write rịkọm elu as mbuzo. It is when the next word following na begins with mgbochiume, dịka na mbido, na ngwụcha, na Kano, a na-edepụtacha na anaghị ede rịkọm elu mbido maọbụ rịkọm elu ngwụcha ma rịkọm elu Kano. O nwekwaranụ nke a na-akpọ enyemaka ngwa. Unu ma ihe ngwa ahụ na ngwe ngwa ndị ngwa adịdị m n'ịka unu adịdị ịkpọ ndị ngwa mgbe ọ bụrụ ihe ndị ka ịrụfụ ihe ndị ka ngwa ka m na-ekwu verb ihe na-eme agwa anyị ihe mere, the verb in a sentence that makes it have a meaning.
na-enyere ngwa aka. Ọ na-enyere ngwa aka iji gosipụta ihe ngwa ahụ bụ n'uche imezu. Dịka papa na-eri anụ, which means papa is eating meat. Now, you can equally mean papa na-eri anụ, which means yes, papa eats meat. That's a habit he does. Oke na-eri azụ. Oke na-eri azụ. Isi oke na-eri, chetawa ni liaison ma ọ wụ njikọ. Oke na-eri azụ. Oke na-eri azụ, olulu udome. Otu a na-esi ede na mgbe ọ wụ enyemaka ngwa awụ gide na ga-etinye akara uhie na-eri. Oke na-eri azụ. That is, a rat eats fish or the rat is eating fish. Papa na-ehi ụra means papa is sleeping or papa sleeps. Yes, he sleeps. It's a habit. Iji na mee enyemaka ngwa a na-ede na tinye akara uhie tinye ngwa ahụ chọrọ. Papa na-eri nri. Na what na-ekwu ngwa nke ọzọ a na-eji na-emewu iji kọwapụta ihe ekwuru, iji nye report ihe mmadụ kwuru. Papa sị na ya chọrọ gị. Ha sị na coronavirus egbuola ọtụtụ mmadụ. Achọrọ ka unu mata na unu ga-aga ụlọ echi. Na it is a statement you want to report. One thing I'm asking of you, please don't stay idle waiting for coronavirus. Do something meaningful. Please visit my YouTube channel, Teach Igbo Language by Magnus Owalaga. Please subscribe. You will have all my videos at a very easy access. Just press the button, subscribe. You have access to all my uploads. And you can use this period of waiting in your house in isolation to study Igbo language. And you will agree with me that as you see Igbo, take a good look at this table. We are going to use it to make some simple sentences using the conjunction na. This table has 2 columns. You will take a phrase on the left column, add it to any phrase on the right column, you will make a sentence. I have added the English interpretations of the words used so that you can equally make a translation. You can freeze this screen and make random sentences. Aga m esowa anya, aga m eji ha kpuchekwa imi m ka nlawa je zere ndụ na-ekpere Chineke ka ogwe ike mee coronavirus akwụsị ngwa ngwa. Ama m iwe wele Chineke na ọ dị ọkụ. Ndị Russia na-aba na ha na-emebi ụwa, ndị North Korea na-aba bamba na ha na-emebi ụwa, America na-aba, ndị China na-aba. Chineke leje anya sị bọmbụ ko na odekpụkpụ na ọbụndụ jide eme ngịrị. Hapụnụ imebi ụwa, egwe nwe nke imebitafe lee gbagba mkpụrụ ebe kpọọ. Hapụnụ coronavirus gị mebife ụwa. Ọ ihe mere Chineke wetala coronavirus. Ya lekwa anya pịa anya ụtarị. Anyị lee ma ndị mmadụ ga-amata izu mana Chineke a ga-egbuchi anyị. Onye nwere ntị ya nụrụ pewere n'ichi ka ọgụ anyị na-alụso coronavirus bee ngwa ngwa anyị kụziwa asụsụ Igbo etu anyị si akụzie mbụ. Ndewo ụwa dịkwado unu aladala m.